ife nji wee kpọọ unu hapụnụ phone unu na-apị ka unu gee ntị abụka you leave your phone ị gee ntị listen ike isi oyibo adọrọ m ife nji wee kpọọ unu bụ ka anyị tọkọ isi ọnụ mara ka ya adị asị eje because as the caretaker of this compound ifele me na compound a alike zụrụ m ya m ya ekwesịrị abịa na compound a na-eme ọfụma onye a na-agba China na-abata onye a na-agba India na-abata a na-progress ndị na-arube nwaanyị na-anụ nwaanyị mana compound nke a taa onye ọbụla taa nne n'anya ka unu ka m mma ọ dịzị ka ọmụma kachasị unu ncha niile mma na onye nke a amara m ihe ị na-alụ onwere ịma ife ị na-alụ apụ n'ụkwụ adọrọ gị chifo iburu ụzọ onwe gị pụọ ijechi ịbata mgbanụ weta ego ọkụ chaa weta ego ndị nsepa cha mgbanụ weta ego mmiri chafu kwụkwọ ụgwọ ụlọ everyday na-agba ụgwọ ụlọ aka ịchọzi ibe ịkwapụ mgbọbụrụ ị na-ebe akwa na ụkwụ adọrọ gị anyị gbajisiri gị ọkpa ịfụrụ onye nke a 45 years ihe na-achọ ime mee ka ịra inu bedi nothing ijide akpụ ụwa ijide pis ụwa ile ugbu a afọ gị na nke mma mara ebe ị na-aṅụ pepe supu afọ gị na nke nwaanyị ukwu akị ebe na-ata azụ ndụ ịtachi ịbata ebe dọrọ nke wa bụ ihe na-atara ịtụdụ nwa obele na-alụ mekanik nwa na ya na-alụ ebute moto ibudo moto ya saa see her boki to the polish shoe. How much should they get from that shoe? Instead, unya neche ahead. Caretaker, here kids buy meat. Also one of the team into a meeting. Well, I got caretaker. I know Ibo and the same way he go leave your house. Why can't he come here? Then he set every person. You that is able to take. What do you do? I ask him. Can you feel now? No, seriously, caretaker. What do you do for a living? What I do for a living? Can you feel now? I'm doing my best. You'll be moving. Your best way that chance and them mother. I'm doing my best. Okay. It's anybody do that easy. Okay. We pay for it. Go ahead mitigate. Naban, me pay ni so toto. Yo. Okay, who feel in our okay, so bad. Okay. Oh, no problem. Don't worry. I make a landlord. Anyway, here to a the important thing. Njuwe unu. Bon appétit à you go. Nsi ejugo. Ada ya amia. And the eke bigo me ego no onye obuna na akwu based on ko ni si anyo nsi na ya ada. So you know afa gi. E malo no na ego na ka ya akwu. I will start from myself. E mana sta na ana esunu no maro mma we pu ezi. Mwa unu n'ulu manya. Enu na na agbaro ma aka ebe m unu. Onwere ihe wanu na-eri nse nwala adakọda ma anyị bebe na ma anyụ ka nso wike bụrụ once in 2 weeks na-eli ka ihe nwanụ nke ma nna anyụ ọfụma bụ nnọọ ma mere maka nna anwụta nkwụ and most of my mmiri nna anyị bụ n'ilo so ihe nkere onwe m is 500 naira. Hey! Isi gịnị? Chorul ka ịmara ego ndị ọzọ ya kịta. Madam, ihe bụ ndị bụ ndị gbara na-ekwu okwu imeji ị ga-akwata ọfụ na ya adị a. It's not 500. Madam, ọ bụrụ ya na-adọrọ gị ma kwapụ ka ọ ọsọ kwata ka nna ya ego agency fee na ego ọchị ịchọrọ ibe kwapụ. Matias emana emere ụkwụ adọrọ gị na ụkwụ adọrọ gị mana ịbatara etu ụkwụ adịghị ị na-akpọ nwaanyị abịa ebe every day ebanye ọbụla ịkpọrọ nwaanyị ebe ịkpọrọ nwaanyị ihe ọbụla ịlafe mmata uru na-afịa ị na-afịa anụ onye ọbụla ịkpọ ya anyụ nsị anyị nwere ụmụ nwaanyị na anyụ gwogwo Matias ihe enye 15,000 maka nsị ka mmejinu 15,000 anụmanụ ụwa niile nsị gị na nebo gị nsị gị na hapụ na aka biko ọgbọrọ frens ga-esechi igbo adị mana ihe a na-ese ese na akpaba nsị na biko hapụ na ihe a fesi mata onye ọzọ Paul ị mara mana gaa adịka sọsọ ngwa bụ onye mma na-arụ ọrụ na ya ada ọ ị pụọ n'ụtụtụ ịbata n'abalị na-enyo ka enyo ọsọ n'abalị ihe nye 2,000. Caretaker. And I'm free. Caretaker. Yeah, they fair. Take it to a little bit. Are they fair? Now I have now one on but I'm not fair. Abokina.
you go eat gboro, zobo, kunu, drink all these things, and you shit the black, very strong. Aboki, you are giving us 7,500 naira. Oh wait, for shit. why so many shit where they shit for here? Yes. Wallahi, it not gonna happen. Aboki, you say It not gonna happen. they don't pour you well. Come on. Last month, I pay. I know why I respect myself. I say okay. I'm like the go. You enter by January. You can't tell me make I pay 7,500. I paid. Now with that enter February, you tell me 7. How much are they pay for here? Aboki, you don't concern how much you dey pay. We don't think about you dey shit for your room. Why I go there for here? They pay 2,000 for a month. I can't they pay 7,500 for shit. I never try. Because your shit are 7,500. I never pay. Aboki, make I explain. Your shit now fachi toilet. Wait, lay in the fachi toilet. In the fachi toilet. Fachi toilet. In the fachi toilet. Fachi toilet. Take a help with this one. Wait, lay in I know what. See, Aboki, imara mo. Ichenji erige. Iche. Anyway, one chicken. Ngwachi eki room gi. Na matam ka dikwa ha yo. Biati. Awa pona ngone obi church. Yo obi obi sambara. Biati. So nkiwa ya kwukwo eju we mensi ni na. No go manya. Economy dey tight. Country si ike. Nya me eju we kelie ko we benata. Ina na efo size gi. Biati no na toilet na ama. Ina na be ina no. Onwe onye Adam. Oh, my time. Ina no kabum. Kabum gịnị? Nsi. Ejina aso etapia, ejina he etapia. Make it a 2-bedroom flat. Na nige, anaghị gị na ya ada. Biati, ị na-enye 35,000 naira. That's Sise gịnị? Enweghị m ike ya. Ị na-anya na-agwa gị. Before nkwụta na ya ada ma anụ maka gị. Ịfụ gị, mma nkwụ di ya, tati gịnị? Adị m akwụ dị, onye ka ị bụ? Biati, just repeat. Adị m akwụ dị anything ọbụla. Ọ na ya adị, adị m akwụ dị. Encore. Si gịnị? Nnọgide nkwụ 35,000, adị m akwụ biko. Na ị ga-akwụ? Adị m akwụ. Biati, ikwụsị gị eti ijara. Isi gịnị? You must pay. Mma nkwụkwa 35,000 na mma nkwụkwa. Ke nsị m na anyụ ya ahụ. Adị m akwụ ya. So si ga-esi n'ebe a na wee pụkwu. Ifuna ka ọ na ndị nwa 2-bedroom flat. I'm caretaker. I say na earlier she dey shit for that toilet. And take away. Where you supposed to pay? Down every morning now. Na toilet. Ki na get it. I'm caretaker. Make I just say apa. You know say my children never come back. If to say you go reduce my own, make it be 2,500. Lie! I cannot try it. You are giving me 7,500 naira. In children they come back oh. No, abatazie emezie increase. But for now, 7,500. Ngewa 2,000. Ngewa 15,000. Biati 35,000. More. 500 na akwụ. Onye na-achọrọ. Ihe mmelu na ebe a 15. Thank you. Onye Obodo president. My just my shit there. Onye Obodo president.